one like okay. Come on. Okay, papa. Na Sabina. Ndia tuja itu aja. Ano. Itu jamu shindia boy agana. Coca-Cola ke. Papa chirija me sacrifice. Ugo buna mwazu Ugo buna mwazu do charia tu tap. Muzi Chineke na akpoma aga straight you la dey future. Oyi jimi. Kemra papa janye me sacrifice o. Bla. Eresho na ero. Isi baba chirija agwagwego. Oju janye me sacrifice aso ko mo gwego sacrifice. Ama menu na. Shut up. Kenyo. Dede. Amam si wole sobu. Amam si ezbo le sobu. Basem tere gbage o. Ronwa ge wani do na lani. Atam ke bia kuro ya. Bagagen. Ona ye sobu la. Gina bia bi ko na amaje bi boya o. O ina ki to yi kubo ya. Kam ne advice. Unwo ko lo shikare nka na ibu. Kunu ko ra kubo ya. Kubo ni homu ni unu. Ya bu nge ye ni ne ya. No, you know what? I have done my own. Akamari ya. Agora nge na go. Eba ho ko hebedia. Eba ho na ho hebedia. Amaje kubo ya. Chano ngale wonyala. O obedia. Ala udia. Shut up. Na udia. Yes. Anu ohia. No to one. Papa. I say na mana. Papa to akidi. Oto. Hey! Papa to no kidi. Hey! Papa. Oko bebe bubura to idina yala antim Sabina. Ni obere nwa bira nga gigi nunu hi ase ma woni antim Sabina. Me chanu ba oso. Me chanu anu ohia. Ewu na nwaro na aka na eli oru. Papa, keri ihe dị mmanụ wa. Get ma gwago. Ino kwa hia na egbubari ihe na egbubari. Ino na eche maka nwanne gị nwaanyị lara na be di ya. Ọkụ this life onye na way ya. Eme na my way we mụọ gị mụọ nwanne gị nwaanyị. Papa, pechano. Sabina chola way ya. Eme na my own nwanne m nke gị. Ino ihe video na akwari. Gagan all ala be di ya o. Tokwa way gị. Blood is thicker than water. Which blood? Hey! Oh, na blood don't take na higa no ka mmadụ. Na go blood anu oga. Imagine anti Sabina. Maka mbara mo no eba ho no. Very soon ga mo ya ho no ga idiot. Mana ka do no. It's short, am I here? Am I here? You are a compendium. Always a compendium. Let me take you, the man that. You a compendium. You are what to do. You do your. I like anything at all. Oyema, guy na fuck up. Makachuku na fuck up, Oyema. Oyema, how your sister go wed for this town? You know, tell your guys. How your sister, your sister go wed for this town? You know, tell your guys. Nah, guy, seriously, I like Gami female, Makachuku. I like Gami female. Your guys can give a because your sister in me wedding. Hi. No, I like him female, Makachuku. Hi. Oye, my koro man. Wana boga. Ta ko na be pa. Abia me ka akoko, una ga bia exchange the word at all. Abraham, next time ga be here, it will not be funny. Oh, so you just 1 minute. You got a minute. I have the cross water. All can get cross water. You must pay that dowry today. In Ayala. No, I thought them as a Chineke weekend or my weekend or
ụfọdụ gị ike aha anyị ka iji eke nkịta gị were eke mmadụ kpọya mmepụtara asị ibere anyị why not you cross over cross to over bịa dị ego ebe ịbịa na-ego echi abụọ dị I don't need to destiny iji ego biko be inside your dream. Not too much talk, be inside your dream. Madam of the house. Adannaya. Oyoyo. Adannaya. Oyoyo. Nana nkata bingo. Iso nene nkata ọcha na asa. I need destiny. Give me destiny Mario. Majara ele destiny. Asiga ma danne nego. Ele destiny ka owu. Yes, you are coming. You know you're not going to quit here. Ịkọrọ men maka rice and beans and stew. Onye ma sere mara ihe, onye ma dọrọ afịa ka ị mara ihe a na-arụ, onye ma gasị n'oge ko maka 20 years. Onye ma ị nwere obi luzgada men maka rice and beans na anụ. Ke ha anyị ga-eri, luzgada men, you as a wise man. Ọ bụrụ ihe na-abụ mara sef, ihe na-abụ mara 18 years na alụ ada nne gị. Itigo. Butu onu. Ihe mere suddenly o. Ndị just bata gbajie m aka. Why nna ga agwa unu? My guys, my G's like this. When they butu. There's peace now. Uda digo. Again, na ihe ka iri to something. Oyema. Ka ngopụ anya mu. You have fun now. When you come back from Lagos? Nah, guy. Onwe honya nkaji. Last week. Happy Lagos, bịa anya ihe ka idọchala. Kebu na ga like this go like this. We want go like this, but you go na isi ka anyị ga. Edisto. Bye bye. Nwoke na mmadụ bi n'ime ụlọ taa. Biri n'ime ụlọ kamgbe. Gafụ ụgwọ isi Gafụ ụgwọ isi ma ụlọ dị ndị na-agba keke ma ndị na-agba ndị na-aga ebigiri na-aga na keke hire purchase. Ha gụrụgụrụgụrụ ha agaga nye onye nwe ya ego. Ha gụrụgụrụgụrụ taa ka ha ga-agụgụ ya nnọọ. Gụzuo ego aha hara ha keke ma ọkwa na ị na-aga. Otu nwoke ebula lụrụ ya nwaanyị. Ama m sị ewere m na hire purchase nye gị. Kwee dị n'ụgwọ ya ara aṅa ahụ common dawari nkịta enye gị nsogbu. Debiri m hire purchase asị gị akwụla ụgwọ ga alụ m free. Ọgwụgwụ ka m na-agba, ọgụ ka m na-agba. Agha ọgụ ka m na-agba. Agbala m nkịtị. Nwanyị otu anya. Ụfọdụ ndụ a na-ebighị keke na hire purchase ha wụ ndị nsogbu. O nwere ndị ga-agba ha zọ keke bige mmadụ na hire purchase. A ga-agbaga keke wee nwege nsogbu everyday a na trouble a na-complain. A ga-complain gide nwe ụfọdụ onye nwe keke ewe iwe tụjọwa ha sa ha ngwa ha buru iwe wọ. Yes, ọwụlụ ndị niile buru keke bi mmanụ si ha gba ya hire purchase na anatazi ego ha. Enwere mgbe a ga-anọcha 2 years ha natabedo ego 1 day. Yes, ọwụta ka m chiri bịa. So ọwụrụ na ọwụ na ihe na-echesa ka ndị nga ọnụ wee iwe na onye ha bigiri keke gbaa ọ da agbapụtali ego. Ha wedala iwe tọsọ ngwa onye ọbụrụ iwe wọ keke. Ọwụta na-eme. Ka mgba gị ọwụsa arịọgaga arịrịọ. Onye arịọgaga arịrịọ si bịa lụọ m ma mee ihe n'isi. Asị ụmụ gị ancestor na ọrakụlụ iwere hụtọwa n'ụlọ gị ugbu a. Asị atụpịa ha manya ọma m lụgharịala ara di kamgbe ọma m lụọla di. Ama ime na ịnwụ na kasị lụọla di. Ọma m lụọla di. Azụzụrụ mechi ọnụ gbara ụka. Lebe ị na-akụrụ onye na-amadụ onye iwu. Onye ga-ahụ nkọta ara dị ka gị ya lụọ ya. Ụsụ mekwara m
na-etiwewe onye ga-alụ gị ka mmadụ rị ndụ ugbu a Chineke kere nwa okorobịa ọma Chineke kere ṅụrụ mmiri ara nne ya ṅama ya n'ọna imo ntụ ṅụọ ya hụ onye dị ka gịnị chesara aka ote ka ekwe ihe na-eji aka ekwe dịrị ahụzie ya hụ gị bịa lụgọ onye na-amadụ onye iwu ele even nne na nna hụtarala nwa ha sa ha bịa lụọ Sabina nne na nna m akpọdụ ahụrụ nwa ya n'anya ha ga-abịa ele ihe jikọ ka mgbe esi ya wụrụgbu ugbo aka ngwanụ you show me bullet I'm gonna make a indamo mmiri agụm ekweghị because it's my own time. Show me bomb. You show me bullet I'm gonna make a indamo mmiri agụm ekweghị because it's my own time. Ask him to show me bomb. You show me bullet I'm gonna make a hit now because it's my own time. I'm gonna show me bomb. You show me bullet even then they can make a bomb. I don't think something I will mirror to make way. So my time. Yeah. Oracle na ancestor. Ngwuru okoto. Je chekwa isho burunu na ahụ dị na asaga m akwa. Sacha akwa mgbere gbasa n'ire m ọkwa nne. Ọkwa ya. Ịmagara mosu. Ịmada onye wu. Awụkwa m petrol. Anya ka akapịra gị na onye akapịra anya at least otu anya ma uche ọ ga-eji ahụ otu anya ya were gaa n'obi ga na ọga ya bụ akụpịa gị otu anya agụrụ gị obi tụfuo ihe mgbe ọla ha na-afụga gị nwazie agbọbịa ndụ ha ka gị nọbịa biri burula onwe gị bute ozu onwe gị nga gaa bịa wetuo onwe gị ala mgbe ya na-afụ gị na ahụzi m pụọla gị n'ụzọ igbu ụmụazị m tara ahụhụ ọ gị gbole m ụmụaka gị kọọla m nụ ịmadịsị otu ị bịara ngụ gwa ụmụazị na nwunye first priority gị kụrụ ha anwa gị mechie ha Chineke nwike through them ma ọ ga-ele gị nwa n'afọ Chineke kwa anwakwala anwa gawa not true she not true nga abịa ọ true nga oge shabịa ele ihe ọnụ mere baba nwa mere ya o baba nwa na musu a ife otu ala baba enwere fire gbataga lele baba ya bụ da tụba ya so anya sa yo ka ebere tụba ya so were mmana cha so so ga-egbu anyị papa mere ọ dịgwa mere ya anyị dọsụkwasị akwa ya sị na tụwa anyị chọrọ igbu asị n'iwu na amụsị na ideri amụsị ịnatara anyị isi nche ọ dị ihe kpara asụ ngwa dres pam dozu oke na ịgwa ihe komplit nọ na-atụara ya chọrọ igbu anyị infat ọ chọrọ ihe dị itawa propati Sabina ihe bi gị n'ime ya Sabina ihe awụ repercussion iji bịa n'ụlọ m si igbo mbụchiri property mmiri si njaba mmike ewu na m nọta ekpe ekpere Chineke esi ụmụazị na ịhụdị n'eziri m esi m nyere ụmụazị ile wadịrị m anya n'eziri hụ nga m nọ n'onye ụmụ na hụta eziri m ọrịa nyepụta great sons of future gị bịa gasị ị ga-egbu ha kama ị ga-egbu ụmụazị na mgbu ogo kama ị ga-egburu m ụmụaka na-enweghị ihe ha mere mgbu ogo whose report will you believe? I have one source. Also, which report do you believe? Can you talk about Koke Sabina name of this? Report go Munishi. Koke Sabina name of this. Sabina na chodoka. Report why anya mpia. Kam ga be believe. O wonye na amado onye ewo. No, what did I JB? O wonye na amado onye ewo. Kasa umanya, kasa awuma noja. Kasa awuma ma wudu ma awu. Kasa awuma noja. Kasa madam ihe. Wickedness merudo oke.
elotu m ga-echi kpụta agwa gị lecha na ya ka nwere ihe mkpụrụ okobo na-akpọ mere m ga-were ha kọ ha kọrọ gị takọrọ gị ma akọchaje mpete eri gị kwere lema ji gojo ụtụ na-eji ekpe ikpe ke gọkwa ya ikpe nwa afọ kpekpere m dịka akwago ala ụmụ uche a ga-azọ ha gị ụta ala ụmụanya ka anya gwara m gị ka ọkụ ana m achọkwa ụka nke m nọrọ chakwala m gị chọta ekpe ikpe eluigwe na ala ga-ekpe gị ikpe ọkwa gị a gaghị ekpe gị ikpe kpepela logo te ọkwa gị nwaanyị ma m ga-ekwe kwụ na abụọ amịnụ n'ụlọ mụ na-egwu mụ na-egide ebuli mụ na-egwu mgbu ọnwụ Papa nwatakịrị agbaghị ihe m ji biri o. Agwa ma afịshal obere ntakịrị ihe. Nọ na-emenụ. Ọ gara ịgbawa datin. Nwatakịrị agbaghị ihe m ji biri. Chere o. Nwa obere ihe Chineke jisi ike nye ụmụazị dị ka ị chọrọ ịgbapere ha ndị ala m ụmụaka useless. Eleghị o nyere ha ka m gwa gị ihe dịwere nga ihe ahụ akwa akwụlakwụla nwunye gị hisara gị akwa na-enweghị oku n'ime ihe ha wụ o kwetara unu na ndụ m O kwetara na family m ga-esi otu m egwepụkwanụ gị. Nwa ebiri bụ ụgbakala ị gajekwa bikuru gbanwere anụ ọzọ eri agamata gị ime akọta na nwa izu agaja a na-ere ere bịa unu chuzuru so unu ga-awụ trouble people into this compound. Adịkọ m agba ọtụtụ ihe ọjọọ na m kọvụrụ ọnụ ọ bikọsi obi nọ na nga nwa na mmekwesị m tụpụ ọnụ nsọ mba obi were m ji tụpụzi ọnụ mgbe ụnụ nwere adị ọtụkọ obi m ji ele ego ụlọ anya na m gbagarala ọnụ ọtụkọ mesị ụnụ biyond onye awụdo ukwu unu onye akọrọ nne ọnụ mụọ ya mụọ asọ onye amụmara nwa mgbe ọwa agbọghọ ọ na-amụta nne ọnụ ụzọ isii unu sọpụrụ ya unu mgbe ọrụ unu na ya na-agba kpụrụkpụrụ ihe mbara nga ụgwọ akwa mba ka njikọ bụ ụmụ mana onye hụkwa eziokwu ya kwuo onye ọbụla kwagoro omume bụrụ na ya nwụrụ ukwu sọpụrụ na ya asị sọpụrụ nne gị na nna gị ka ị nwee ike ndụ gị medini bụ mgbe obedient to your mother and your daughter so that your life will be under growth ya will be eto ọ bụrụ na ihe m kwuru ọ na-asọpụrụ anyị bebụ kwuturu ya nne na nna gbasịkwara ụmụaka iwe Don't provoke mother, don't provoke children. Only my children. Talk to children. All the children will know that. I didn't come there. That's why I didn't go down and I'm on the map. I mean, I'm going to share no. I mean, what's wrong? Wow, tackle you. The common day, Lanya Sam, I am catfish. Oh, yeah, I'm going to go down and catfish. Makasi wa bure Paris kati sunu bu fere amando ba muno de ya agwa de nda o mo muno de kanna na eme mbo lam na ekwu okwu ka agba gbafuru na agbafuru onye bla nga mmanụ nga onye obira ga abịa makwa ya lawa gi sikiri kwa mbo de isi ga chabu anya ohiri gi ba akwa abu pass gi ba akwa erie ni gi ba akwa ha na afuje go zizizi ya gbu agbo bi emem no shi a obira ya du ato ahụ ụtọ mo ni o le no me mete yes, I'm going to make a mere hand. Look, who might not even go while we just dig. Catasara who had me. Who might make us need that kind of starter? Cafu, he never came out for you. He did love you. Love will give me. Sabina, love will give a mara. Why you both get chile? Ezi Chineke nyere m Sabina modibo ya mere m ji na-asara ya ihe ya mere m ji agụri o ije lọbụ kacha mma ije lọbụ amaka ọtụtụ ụmụ nwoke alụọla nwaanyị ọ na-apụ ha ndụ ha n'ike ọtụtụ ụmụ nwaanyị alụọkwala bụrụ nne nwụrụ anwụ nwaanyị bụ onyinye nke Chineke na-enye ezi Chineke nyere m Sabina modibo ya mere m ji afọchasị ya mere m ji ayọchasị o ije mụ na lọbụ nkọba ya chi ga-eji o aha ije lọbụ kacha mma
ije lọba maka ndidi ka eji alụ nwaanyị ofu anya ka eji alụ ha eyi ịmakwa gị were abụọ lụọ nwaanyị anya abụọ akpọ gị o imesi otu anya nwanne m Sabina bụ nwaanyị mara mma ya mere m ji anọghị nsapụrụ bụ uwe m saghasịa nsapụrụ bụ uwe m saghasịa nsapụrụ bụ uwe m saghasịa elegiri m siasịa ngwaala ga-akwakwughasịa ije lọba tọgbuela n'ome ebe ntị m akọrọ gị ndidi ka eji alụ nwaanyị onye ndidi anyị abụ mmeri onye lụtara nwaanyị mara mma ya biko kelee Chukwu ụfọdụ ụmụ nwoke alụọla nwaanyị na-apụ ha ndụ ha n'ike ụfọdụ ụmụ nwaanyị alụọkwala bụrụ ndị nwụrụ anwụ lọbụ mara mma ije lọba maka aga m na-asara gị ihe Sabina bụ aga m na-asara gị ihe isisi ihe ma maka Sabina nwunye m lọbụ ga-agbala m ara na-eme gị m na-achịrị uwe gị gbara bịrịbịrị uwe gị gbama bịrịbịrị ije lọba maka Nsogbu ina meke hona cheki ono nga Una kwa ya Kwa cho sisa chele hobi Kama die imani jitwa nao anaje leta pause utasha ndio bamba apa ni meba Nanti ada bunyi bamba. Fica chave. Unu tu ada di mana punya? Apa ada di muka unu ada apa? Ini mana tu? Botol unu kau botol unu. Ele hitu dah botol ni mak bangun. Dia bukan tak awak yang mana berjadi. Ibu yang dia bukan ada apa. Botol unu mana? Apa botol? Ima yang nak. Our father must be set free. Yes. But we get water here, but to get our mission has been complete. We get water. You got water here, mission the God complete. I don't know what here, the mission the God complete. And then mission here, man, say that's if you won battle, Paris. He might be willing. Who are they for? Papa, I want to feel like here. Here, I call another Papa. Here, I told bottle. We are looking for. Bottle, you must be set free. Here, let me tell you, Papa, now for you. You take a bottle. You take a bottle, you did Anyaga. Give me a name or ten. Then I bought a kangaroo at a granny memory. You two bottle. Bottle age remain. Papa, you know, one day, we get like this. Let you hear what's wrong, Papa. In age. Papa was a wow, Papa was a woman, Papa Chico now. Papa lagi. Let me tell you, Ricky say for neki change. Your Ricky jag safe, no change. Now, Papa, if I could go up, I got now, but I got who say that I'm a I can't give him a bottle of shaky. I will be a kunagas. Make it in my bottle. Let me, Papa, Papa, Mubu. Let us again one yap, my pints, my mom, even as all I say. Now, Papa said, Papa, you hope, Papa, you know what I am. I want to have a boy, I like Naptagi. Small Naptagi. Why did I do shaking in my bottle? What are you going to tell you?
leshi. So I wouldn't get another in the bottle, ya run. Who bottle now? Cannot put it back, I'm not in the bottle, in the bottle. Ya couldn't go to a panga, why I'm so Msa me my son come. I want not about us to request 1 + 1 war 1 n'ime Chineke. Nwoke gara patient ule, nwa ya rapụkwa nne na nna ya. Gakuru di ha abụọ arapụra wuru otu. Nsara nwunye m akwa ihe ọjọọ. Ka ụwa kịta gaziri mebie ya sị na nwoke saziere nwunye ya akwa, ata ga ya na-eji ọgwụ jide. Nwoke gara nwunye ya oshi, ha sị hey, ọ nwaanyị na-akọntrol ya. O nwedị ihe ọjọọ nọ nga ahụ ma nwoke mere nwunye ya ihe awụ 1 + 1 ọwa anyị abụọ. Ha gara ịmụ nwa ụdị na nwunye na-amụ mụpụta nwa. Agara ime Mr. and Mrs. O kwesịkwa na ihe ọbụla a na-eme bụ go to home chums ma family liberation ọ ha abụọ kwesịrị iti aka mee ya. Nwunye m ka m mere na ha kwamsara akwa nwunye m. Mgbe ọ na-asa nke ụlọ ekwukwe ụka. Mgbe nwunye m na-asa m akwa ke m nnukwu ụka. Ụlọ bupụta ya otu bọtụlụ ejiri woman rapa. Thank God woman rapa. Otanja rapa. Baby, the one the female bottle this week. I'm a go back, but I the back. No bottle I will share. Run a bottle, see one a bottle to share. Everyone is not mad that I'm at the week. You people will not sit on my nose and get balance. I made it, but I made it. You could really tag my track a minute. My son, I'm in that when I like it. Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.